eke ọma na ụmụ ọdịnala Igbo, aka m bụkwa onye nke gị Ugochi tubelu Oraifite nwa Adama anyị na-akpụ alụ. Asị nke ọma ka meela anyị taa, onye chụwa anyị ya daa. Asị na akakaka ya ma jijiji ya ma anyị. Asị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụola anyị ome. Asị na anyị ejere obodo nara obodo. Asị m na anyị ga-azụ ka afịa, anyị ama na ka afịa. Asị m ihe anyị eri bịa, ihe eri ya abịa nwụna. Asị m onye fly lụta nwa ya nwụrụ anwụ na ọzọ ya anwụ. Onye si na akwa ya amacha mpama ya aba na nke ya. Asị m onye gwọrọ anyị ọgwụ ya saa n'ọnụ, ọ sacha n'ọnụ ya nwụrụ. Ise abụkwa m onye nke gị Ugochi tubelu. Abụ m nnukwu onye nchụaja na Ugochi tubelu Ọdịnana temple dị na Oraifite na Anambra steeti. Anyị na-agba afa miri emi. Maka na akwụ na ndị Igbo na-agba na afa awụ spiritual lab. Na onye amaghị ebe mmiri nọ wee bido mabụ ya, na ọ ya ama ebe ọ nọ wee kwụsị. Ọ ihe m kwuru. Ị na-agba afa, ị na-amụta, ị na-amụ ihe dị n'ụzọ gị. Nke ị ya achụrụ aja ịchụọrọ aja, nke ị ya wapụrụ ọjị, nke ị ga-ayọ biko ịyọ biko. Maka na agwara m ụnụ na before ihe ọ bụla eme na this gross material world, it must have taken on form in the spiritual realm. Mgbe ahụ na spiritual realm ka ihe enwe ike wee rụọ ọrụ mmụọ dị na-ekwubi okwu dị na nke acha ghara imezu. Ịghọtara ya? Imetezi mgbe mmiri mazuru gị ahụ. Anyị na-alụkwa ọrụ mmụọ dị iche iche, ọ dịbịa ka mbụ bụrụkwazị onye nnukwu onye mgbasa ozi ọdịnala Igbo. Na-akpọkọ ụmụ Igbo, onye ọwụna tabanụ, come back to your root. Ọ na ya root ka ụzọ dị. Ụfọdụ ihe ndị mmadụ maka na oge ndị nna nna anyị ha, because of the enwero documentation, ha pụtụrụ ụfọdụ ihe in writing. Ekuzoro ọrụ etu ndị ụka ọbịa si wee kụzie ka ọ baa n'ime ụmụazị. Maka na ọdịnala bụ the way of living of our people. Ọ dịrọ ka ndị ụka ọbịa bịa nwewe ma Sunday school, nwewe ma catechism classes, wee mee ka nkụzi ha wee banye n'ime ndị mmadụ. Na-agbanyeghị na nkụzi ha adịghị amada aka wute ọdịnala. Maka ọdịnala brings morals. A real ọdịnala does not condone evil. Ọ bụrụ na mmadụ na-eme mpụ, na-egbu mmadụ, na-agwọ ọgwụ, onye a bụrụ onye ọdịnala. O nwere evil heart. Ọ bụrụ ọdịnala does not permit ime ihe ọjọọ. Ịmara ihe ahụ iwu Ten Commandments Chukwu Okike abịa amanyela, ọnya ahụ iwu ọdịnala. Ọdịnala wee ga-egbu na mmadụ. Ndị Igbo onwe ka esi wee mee gbufie na mmadụ, ha na-agba ọsọ ọchụ. Ọdịnala apamitụrụ gị ijekwu nwunye mmadụ. Ọdịnala spọtụrụ gị igbu mmadụ. Even mgbe gburugbo ije nwụrụ atụrụ mmadụ bụ nsọ ana. Ije gwuru ji mmadụ ọ nsọ ana. Ịghọtara ya? Mana ihe ndị mmadụ ji wee hapụ ọdịnala bụ na ha chọrọ ebe ha ga-anọ wee na-eme mpụ na ọtọnọ. Ịghọtara ya? Maka na ọdịnala na-egbu mmadụ. Ịghọtara ya? Ime emefe na inweta law of karma will take on form. Ihe ndị wee bịa n'ụbọchị taata bụ ka nkọwalụ ndị mmadụ ihe ị kwesịrị ịma gbasara ichi ọzọ. Dịka ị ga-esi isi mata maka ndị enyi m ndị na-esonye na nkụzi na-akụzi eri ogologo oge. Ọ bụ echi bụ ya bụ 17 Julaị. Ọnya bụ ụbọchị anwa ka m na-eturu ugo ọzọ. Ụbọchị ahụ ka a na-eweta ya bụ mmemme ọzọ m na njedebe. All these days enwelu mmemme dị iche iche anyị na-eme. Mana ịchọ ka nkọwa gbasara ọzọ ahụ ka gị onye ọma na-ege m ntị, ka i wee mara uru ọ bara. Enwelu mmemme a na-eme stage by stage. Nkwado nke a na-eme taa, anyị emegidozi wee ndị na early morning tomorrow. As I'm speaking with you now, anọ m n'ihe a na-akpọ akwa ọzọ. Yes. Now akwa ọzọ means that some days before the crowning, a ga-etube gị ugo. Ị ma na-apụ apụ, ị ga-anọ ihe a na-akpọ akwa ọzọ. N'etu anyị si echi ọzọ anyị bụ ọzọ Eze-Ana, the highest ọzọ in Igbo land.
ihe anọ na-akwụ ọzọ for 21 days, meaning that that 21 days ịmapụ ilo. For that 21 days imeri nri nwaanyị siri, ịghọtara ya. For that 21 days ime nwe mmekọ with nwaanyị, ịghọtara ya. Ọnya bụ ka a na-akpọ akwụ ọzọ, na onye nwa nọ na-akwụ ọzọ. Mana ihe nji wee bịa n'ụbọchị taata, before mba gaa n'iru, lụtakwa na ndị enyi anyị niile anyị na-agụrụ ha ọfọ n'oge a. Anyị na-alụkwa emekwa ka echichi ọzọ a o nwekwuru ike dị na ya. Anyị agụkwuru ndị enyi anyị ọfọ, ndị niile, ndị enyi m niile na-echere m ezi echiche, na ndị niile kụrụ mba na mmụọ anyị ji alụ ọrụ n'Ugochi Ọdịnala Temple. Anyị na-agọrọ ha ọfọ, na-erotakwazi ndị niile anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche. Anyị echefukwa ụnụ, anyị na-agọrọ na ọfọ kwa ụbọchị. N'ụtụtụ taa ejego na temple ya bụ temple wee gọọ ọfọ, gọkwazie ọfọ maka ndị niile na-aga ọfọ for 21 days na-eche ihu na east. Ma ndị niile set go up their altar in their various form, etu nsi wee kwu ka i wee nwee ike keta oke na ọfọ na aja niile anyị na-achụ. Ụbọchị ụnyaahụ bụ eke bụ nkwọ, anyị gburu ebune ịnọ n'Ugochi Ọdịnala Temple. Aja ekene maka ọrụ ahụ dị iche iche gasị alụrụ, eweta n'isi njedebe. Ọnya ka anyị ji wee gbuo onye bụ ebunu aja ekene ịnọ ka ọ dị. So anyị na-arụsi ọrụ ike, na-agụkwazi ọfọ n'isi ndị enyi anyị, ndị na-ha nnecha vidiyo anyị ha tụsara ya ndị ọzọ. Anyị na-agụkwa ọfọ na-asị na ọmaka ga-emere ụnụ. Na-agụkwazi ọfọ n'isi ndị dị iche iche, ndị enyi m ndị na-abịa ajụ m ajụjụ dị iche iche, ndị a na-enyere mgbaziri, ndị a na-arụrụ ọrụ. A sị na ụnụ ga-adị ka echi na echi adị agwụ agwụ. Ise ihe m na-akụwa gbasara ọzọ bụ nnukwu mmemme n'ọdịnala Igbo. Akụwara m na ọzọ bụ another level, maka na ndị Igbo bere ibelu na isi na isi ha bụ n'ọnụ, na-enwere isi ka ibie. Yes, mgbe ị chiri ọzọ ịgbagotago na another level. Ka m bidogoro maba atụ na-etu ihe esi wee ghọta ya. Mgbe m bidoro ọdịnala si n'ụka wee bata n'ọdịnala, ihe m na-atụ nzu bụ nzu ịnọ, akara nzu ịnọ. Ọ bụrụ na ịma nwa ụbọchị nkụzi gbasara nzu ka esi atụ nzu n'ọdịnala Igbo, ije chọọ videos ndị m mere last year, ihe afọ ya akpadara izi ya nzu that white chalk. O nwere ka esi atụ ya n'ala Igbo, ọ na-enwe akara n'ala. Ihe m na-atụ ụbụ ịnọ, nzu okoro megide ịnọ, tụba ịnọ, mekazie tụba ise. Mgbe m bịara mewe ọdịnala fuli, haziwe ọtụtụ ihe. Mgbe m bịazi mewe dibịa, ume ihe a na-akpọ rụọ agwụ, rụcha agwụ, waa akpa aja. Agwara m ụnụ na akpa aja, ịwa akpa aja na ụka mbọsị a na-echibe mmadụ dibịa. Akpa aja a ka m wachala akpa aja, bọsị a ka a ga-ego akpa agwụ. Akpa anyị dibịa na-eko n'akụkụ, bọsị a wachara akpa aja anwa ka a karịrị m ihe niile, na m ga na-ekwu eziokwu mgbe ọ bụla etu ahụ eziokwu a sịrị ka m mesigwaghị ya. Ịghọtara ya? Nwasị akpa aja anwa, from ịwa akpa aja anwa mbido tụwa nzu 7. Ịghọtara ya? Ihe abụra nke n'ọdịnala Igbo ofe ka ihe anọkọtara ịbịa n'obodo ụmụnna gị, ịbụcha ka ịmata ihe m na-ekwu onwe ije ebe gị na ụmụnna gị zukọrọ, ịbụ nne ụtụtụ ahụ ofe ka ị wara akpa aja, ebinye gị ọkwa nzu jee tụọ 7 ka ịnụ ihe a ga-agwa gị. A ga-edisgrace gị, ga-eficha ya. Ịghọtara ya? Mana mmadụ anyị ekowe aka ya ebe aka ya eruro, ihe ga na-atụ uwu nzu okoro. Tiri ịwazi akpa aja tụwa 7. Nke a bụ ofu. Nke ọzọzi ewu na that nzu line a na-atụ bụ rank. Then ọ bụrụ na ịwacha akpa aja, ewu na ijiri ọzọ ndị ọzọ like ọzọ dara na rest of them na-atụ 8. Ịghọtago? Maka na ochigo ọzọ, so na ọkụ ya na mmụọ na ofe ka abụrụzi ofu. Ọ gbagotogo n'otu ọzọ, na-aba n'otu ọzọ. Ndị ọzọ a na ọdụ ka n'ọdịnala Igbo ndị ichie. Ọha bụ ndị ichie, ọha bụ ndị nze na ọzọ anwa na-abụ abịa n'obodo ọha na decision makers, maka na ha na-eze uze. Ịghọtara ya? Ọtụba 8. Mana ọ bụrụzie na anyị nwa
bụ ndị na-echi ọzọ Eze-Ana. Ihe anyị na-atụ bụ 9. Ịghọtara ya? Ihe anyị nwa na-atụ the highest line of nzu n'ala Igbo. Now, ọ bụrụzie na m bụrụ okenye my clan, atụba m ịma na mma anọ bụrụzie onye na chi priest na arụsị anyị ụlasị, maka na arụsị anyị bụ a na-efie n'okenye in the clan. Now, for the fact na ibu mbụ isi mmụọ na that mmụọ obodo ma add extra one, ya ma another rank. Ịghọtara ya? Achọrọ m ka m na-eyuzu language ya aghọta ọfụma ka ị wee sonye. Then ọ bụzie na m nọbazie bụrụzie the okenye overall elders in the village, entire village. Now, ị ma na ihe ọ pụtara na ụmụ ga na-efezi ana. O nwere ebe obodo dọrọ ana. O nwere ebe obodo dara ana, a sịrị ana Ezumere. Leze awụm onye Oraifite, Ezumere na Oraifite, the larger village ka m kpọrọ now. Mbụ the eldest man there. Ụmụ ga na-efezi ana. O nwere ebe obodo na-apụta dọ ana, ebe a ka a ga na-anọ na-agwa ana okwu na-agụdoro ana as the eldest. Mbụrụzie nke anwa, ị ma na ihe mma na-atụzi ebu nzu one sọrọ m. Ịghọtara ya? Maka na nna efe ana bụ the eldest. Ya afọ mma atụ ole ọbụla sọrọ m. Ịghọtara ya? Ọ ka ịghọta the power of ana. Now, na ọzọ Eze-Ana na-echi na-atụ nzu 9 maka n'ihi na ha na-efe ana. Ka mmadụ ga-atụ. After echi now, onye chọrọ ịkpọ m afa kpọọ ọfụma, ya kpọọ Eze-Ana Ugochi tubelu. Ịghọtara ya? Eze-Ana abụ na ọbụ na Eze-Ana Ugochi tubelu. Ịfụrụ ya? Ma ọ nwee kpọọ Eze-Ana. Ọ ka dị etenisi wee dị. Now, ụbọchị agha na-eme ya bụ ife ka ị gosi gị na ọ bụrụ obere mmemme. Enwechara ma mmemme ịsa ile dịkwa n'ichi ọzọ. Ịghọtara ya? Lotakwa na m gwara na mgbe m nwara akpa aja na-asara m ile. Mana ebe ọ na nna abakwasị na higher rank, a ga-asapụ ile. A ga-emekwa nke a very early in tomorrow morning. Mmemme a ga-eme tomorrow morning ụzọ mmemme ịtọ na ndị pụtara ihe. Nke mbụ na abịagoro saa ile n'ụtụtụ. Asacha ile anọ ụbọchị a n'ụzọ ụtụtụ anwa ka onye nze anwa, onye ọzọ Eze-Ana anwa ga-akụrụ anụ m ya ebu ụzọ wee kpọọ m ya gba afa izizi for the first time. Eze-Ana Ugochi tubelu. Ọgbọchizie m ya ọ bịa saa ile. Asasi ile. O nwere mmemme a na-eme na ị ga na-ekwu eziokwu, na m ga na-ekwu eziokwu mgbe ọbụla mgbe etu ọbụla asịkpọ m. Ọ bụrụ na obodo zuo ikwuchi okwu ichi ọfọna na si na etu a ka gị nwa ọzọ Eze-Ana si wee fụna na etu a ka o si ichi ọfọna na onye ọbụla agbagaziri elu nwee problem ya na agbagharịba. Ịghọtara ya? Ọ bụrụ na asasi ile anwa, then the next mmemme ọzọ a ga-eme echi, enwere ike emesịa enwere ike iwetasịrị vidiyo na ọbụna nweta ndị ya akọbụ ya. Eme nke a na-agba ịgbaba eriri nchata n'ụkwụ. Eriri ga na-afụ ndị ọzọ, ndị chiri ọzọ na-agba eriri n'ụkwụ. Ọzọ eriri bụ nyenwa bụ nnukwu ọzọ n'ala Igbo. Mana abịazie n'ime ọzọ eriri, o nwere nke ka ibie. Enwekwara ndị ọzọ na-agbakwa eriri n'ụkwụ abụrụ ọzọ Eze-Ana. Yes. Mana na among ndị niile na-amakwa ọzọ eriri n'ụkwụ, ọzọ Eze-Ana ka ụchakarịcha akarịcha. Ịghọtara ya? Ọ echi anwa ka anyị agbawa m ya bụ eriri n'ụkwụ. Agbawachazi eriri n'ụkwụ anwa, anyị bụ ndị ọzọ Eze-Ana ada etu ugo n'ehihie maọbụ n'ụtụtụ. Ọ ga-abụ na mgbede. So itu ugo m ya abụ from 4, 5 up. Ịghọtara ya? Ka a ga-etu ya. Eji m n'aka na enwere ike nweta ndị coverage ya akọbachakwa ya. Anyị post olu m ya efu ka esi eme ya. Then akọva ya wee tie ya bụ ọzọ Eze-Ana. Echi kachazie ebido m tụba nzu 9. Ịghọtara ya? From echi anwa adịgo nkwalify ịtụ 9 dịka ọzọ Eze-Ana. Ihe na-achị kọwara nwoke ịghọta ọfụma bụ na ya bụ ọzọ ahụ a na-echi nwere nnukwute rankị. Ọ ịba na ọzọ, o nwere nnukwute rankị bụ ya nọ.
o nwere ike amam ka m esikọwa ya ka ịghọta ya. Ọ bụrụ na ọnọdụ ka a na-eme mmadụ oden ka anyị uzo language ndị ụka ka ị wee ghọta ya. Now ọ bụrụ na ka nkọwa etu ya esi ghọta ya, taa m nọ na taa anọ aka nọ na akwụ ọzọ, meaning na for that days na m ahịa apụ ilo na and dịka m ahịa apụ ilo anwa meri ihe nwaanyị siri ma ọ imetụ nwaanyị aka, ịghọtara ya. A na-aprịpa gị ka ị dị asọ wee chedozie maka ịtụba ugo agha ya etube gị. Ọnọdụ ka ndị ụka nwere ike ha na-akwado mgbe ha ya eme nnukwu ihe na-achọ ime, nwere ike asị n'oge lent ha nọrọcha asịghị gị restrict ya movement nọ n'ọkwa dị mma ka i wee ike receive blessing. Ha nwere ma atụ ka i wee ghọtata ihe m na-ekwu. Mana nke ndị ọdịnala nọ nke awụ 21 days. Now ọ bụrụ na ị nọsizie ya, mana ihe ọzọ dịzi ihe ya aghọta na ya bụ o nwere ọfọ ndị ikwu nne m that is from my mother side, maternal side, ha ga-eweta ọfọ na-abụ abụ ike. Ọfọ na-abụ ha ga-eweta ụbọchị anyị agba emeri n'ụkwụ bụ ofu uwe ọfọ emere gịnị, ọfọ alarụ mme ada egbusi ọbara, ịghọtara ya. Ọfọ a ka m na-eji na-etinye n'akpa dịka ọzọ Eze-Ana were na-eje ihe. O nwere ihe ọ ga-abụ ekwucha n'obodo akpọ mụnwa Eze-Ana ekwubie m okwu wee si na-etu a ka esi emie, na-etu a nsukwue ka a ga-esi wee metu ọfọ n'ala. Idebie ikwucha okwu ihe ekwu mgbe ị ya na iwerekwa ọkpọtụ ị na-akpa na ịghọtara ya. Ọfọ nke ọzọzi ewu ọfọ a ga-ere egbusi ọbara, ọfọ a ji alụ ọrụ. O nwere ihe ya dị ka ọ dị etu a ewere m ya jewe n'ihu ọrụ m, n'ihu tempụl ma n'ihu ala, m were ekwubi okwu dịka ọfọ Eze-Ana etie m ya na ghọtara ya nọọ ike ka ọ bụ. Echefukwana na ụbọchị a na-alụ agwụ bidogora mgbatụgo n'ịlụ agwụ, mgbe ụbọchị a na-alụ agwụ ndị ikwu nne gị na-abịa enye ha ọfọ, ịghọtara ya. Ihe ọ bụla emegidere ọdịnala Igbo wee sị na ndị ikwu nne gị ga-abịa nye ha ọfọ bụ ike anyị ndị ikwu nne gị a na-eweta ọfọ a bụ ike ka a na-eweta, ịghọtara ya. So ka ịghọta gbasara ọzọ anyị na-eji ọzọ Eze-Ana, ihe pụtara na mụnwa bụ onye ọdịnala Igbo anụrọ m na ntụ na aghụghọ, ngwa gị eziokwu na-etu aka ọ dị etu aka ọ dị. Maka na achọrọ m ịnọ ogologo ndụ. Ọzọ Eze-Ana abụrụ ọzọ onye ntụ na aghụghọ na-eji, maka na oge nwa bụ Eze-Ana ana with the mother earth. It can be matching on mother earth while you are committed evil, because mother earth will judge you. So ọzọ Eze-Ana bụ n'ọgụ nwa is the custodian of the land. Gụnwa ka a na-eme expect na ikwubi okwu iwee si ana, because ihe ji agwa ndị mmadụ na ana bụ isi mmụọ bụ na dibịa gwọrọ ọgwụ ihe ọ ya eme mmadụ bụ na ana ka ọ na-azụ ụkwụ. Onye sezi dibịa gwọ ọgwụ na ana ka ọ na-azụ ụkwụ. Erite iti ọgwụ na-ebutewo na ana ka adọbara ya, ịghọtara ya. Mmiri na onwe ekwu bụ na ana ka mmiri na-aga. So na ana connected to all and ana bụ the greatest, ịghọtara ya. Ana bụ the mother, anyị ka ekwu mother earth. So ihe na-achịkwa ka ịghọta ihe gbasara ọzọ anyị na-echi ọzọ Eze-Ana. Ndị na-echie pere mpe n'ala Igbo. Echefukwana ihe nkọwalụ gị na anyị bụ my clan bụ si from Adama, and enwere m ndị Adama bụ ndị nọkwa na nri, ọha bụ ndị na-agagharị nọ n'ebe dị iche iche na-akpụ alụ. Mana olden days our side, ha na-esi nri bịa na be anyị wee na-akpụ alụ Oraifite ọzọ bụrụ ihe ala, emekatazie Adama na ụmụnne ụfọdụ wee setụrụ na our present location clan na Oraifite, ebe ọ na-anọ wee na-esi wee je na-eleta ndị ọzọ niile. Ndị ọzọ niile nwere anyị akpụrụ alụ na Oraifite ọzọ bụrụ ihe ala, before finally ụmụnne wee setụrụzie ebe a wụzie our ancestors ndị mụtawatịrị anyị wee gbasaba.
ịghọtara ya. Enwekwalụ some towns iyi ejekwa efekwa ndị Adamakwa. Daalụ. Onwe ajụjụ ị nwere ihe ajụ m na ihe nkọwa maọbụ ihe nkọwa gburugburu maọbụ ihe nkọwa maka ọdịnala, sendịalụ m meseji 08057837672 Ugochi tubelu Oraifite. Aga m enyere gị aka. My mission is to help people live better life. Asị nke ọmaka mere nwoke mere nwaanyị. Ndị Igbo chiwekwa na ọzọ natakwanụ ka unu enwe nsọ. Na-enwe nsọ asọba nsọ ana. Enwe nsọ asọba nsọ ana. Enwe nsọ udo adịba. Na-etu anyị sikwue ka o si wee dị. Ya gazienụ. Daalụ.